Ọkwa m gwara ụnụ ya agwa. Ekwuru m ekọla m ekwuru ya. Ụnụ afụgonu asịrị Vero orike. O riri nne. Ngwa kiliwezie kilibeni. O Ọmarịcha kokobosi. Ọ dị mma nne m. Ọ dị mma. Ọ nwanne gị bụ ya? Nwanne m, onye m na-arụkọ ọrụ si na nwanne m. Ee, nne makazi. Daalụ. Ka ka ime? Vero nwanne Oge. Nwanne Oge kwa? Kekwa oge nke ọ? Ee. Ana m enekwu ya anya, gịnị ya eyikazi nne? Nke na-emekwanụ. Ọ dị mma nne. Na-arụkwa. Anyị na-alụ mma. Ekwuru m na agbamakwụkwọ m bụ n'izu ụka ọzọ. Agbamakwụkwọ? Ehe. Ọ na ga-agwara unu? Agwarakwa m. Nsogbu adịrọ. Ọ ga-abụ na o mee ya nchefu o. Ka nye unu akwụkwọ agbamakwụkwọ m. Ee, Chukwu arụkakwa o. Hey. Hey, nna. Akwụkwọ agbamakwụkwọ nke agba anya. Ọ dị ka m bụrụ gị o. Chelu chelu chelu. Erukwana nso. Chelu. Bịa. Ọnụnụ ka Amarachi. Ee. Ka unu na-achịkwa akwụkwọ a. Ee, ba. Ekwuzikwana. Nne m kwana ebe m na-eje ụka. Ee. Na m afụ nụrụ ọgụ n'ụlọ ụka nụ. Ebe di gị na-eje. Di m na-eche m ebe ni o ka m jefe. Amalịcha nwa. Sọ nwa. Ọ dị ka m bụrụ gị o. Nke mgbe abụ nke anyị. Nke mgbe abụ nke anyị. Ka ebe si o weta ego iji eje obodo oyibo nke a na-ekwu oke. Chekwara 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 o. Ị chọrọ ịgwa m na ịmaghị maazị a na-akpọ Maazị Paka? Anụgokwa m maka afọ a nne o. Mana mụ na nwoke a afụbeghị. Ejibeghị m anya m na-abụọ a wee fịa ụfọdụ ime ka ife. Ọ dị ka ị bịara ọfụrụ n'obodo a. Bidogodi n'isi na-eru mgbada. Ngwaneleke n'ekwentị. Afụgo mmiri. Nke a na-akpọ pọọchị. Ekwentị kasị ekwentị niile. Nne, ka ezi ihe ị na-ekwu okwu ezi. Ị kwesịrị ịhụ nwoke a. Nne, akụkọ gị nke atọ ọnya. Ọ tọka ife na-atọ ụtọ. Iji akara ekwentị nwoke ị na-ekwu maka ya. Ehe nụnụ, ebu m ya n'isi ma. Ihe ị na-egbula oge nne. Kpọbịa ya nụnụ, kpọbịa ya na ana m eche gị kpọba. Nkịtị nkịtị nkịtị. Kpọbịa ya. Abụọ abụọ abụọ. Na-akpụ ya. Olee ihe i mere m kịta? I mere m ọgwụ ka onwe ihe ọzọ? Ị ga-enye m ego nụnụ. Ị ga-enye m ego. Ndụ gị ga. Ị ga-enye m ego m na-ekwu ka m jee ka m bata. Nne Ọ gị na-ekwuzi anyị ada eme ọ bụrụ ama egwuregwu ka ọkwa na ọyị gị nwaanyị ka m bụ hapụ ihe ị na-akọ. Nwakwa ihe Verona ma mfụ n'obodo ahụ na-egodo obele nwa na-akwado ịgba akwụkwọ biko. Yee! Obele nwa wee na-akwado ịgba nnọọ akwụkwọ nke obodo na-ekwuzi maka ya. Hmm? Vero, kemgbe so elozi m, kemgbe si ga-enwetazi ndị nke gị ọfọzụkwa n'ịgba akwụkwọ. Eh? Ya! Oh, dịkwa egwu. Mana chegodulu nụ. Kedu akwa mmafe ejije anya wa agbamakwụkwọ kịta? Ka ebe m esi bute ego m eji gụọ akwa. Akwa niile m nwere akago m. Ke m nwere ya eji m nwunye ji agbamakwụkwọ. Ya! Zero. Zero ị na-akọkwanụ bụ ese. Ịkọwakwugo bụ ese. Agbamakwụkwọ aka ya agba m. Wetara aka ka ị nọ kịta na-etiwasisi isi gị iyi. Oh. Ee, Ada. ọ gịnị na-eme? Gị elisi ife niile a? Hey, dada m nọ. Eka m esilizie sọsọ. Ah, mba, ya nọ na. Ee. Hey! Ndị ka m gụrụ ha ncha. Ehe. Ndị a, nke gị. Anụ na nke ahụzi alụ. Daalụ sọ. Daalụ. Vero, ọ nwekwa na ife m chọrọ ịgwa ya. Achọrọ m ka ibido debe ebe ego karịa ma ịkpasasị otu anyị si akpasasị ya. Maka na oge na-abịa oge ị ga-eme ya ebe ị na-edozi isi nke gị. Ọ na ego a ị ga-edebe ka ị ga-etinyezi na nke m ga-enye gị wee meghe ebe ị na-edozi isi. Ya ka ibido debe ebe ego. O? Dada, mụkwa m na ị chọrọ inye m ego. Ana m enye ya ego nụ, mana ị ga-ewelụzi ya nke m etinye na nke idebe taa wee meghezie ebe ị na-edozi isi. Ọ dị mma nụ, ebe ọ dị ụtọ m. Hey! Mmanụ, mma na bido tata m, ma kpasasịkwa ego. Ka m bido dekọwa ego nụ. Ọ dị mma. Ebe ọ ga-abalị m uru. Daalụ. Ọ, nke ịbụa, ụkọchukwu anyị na-ekpesakwanụ mkpesa si na ịda abịazi ọgbakọ mgbede. Hịa. Sugokwa ọzọ. Dada akọwakwalụ m ya. Akọwa na ịma na ọ bụrụ nkwanụ mụnwa mere ya. Akọwalụ m ya n'ọkwa n'ebe a m bidoro ọlụ ọfụ ọnụ ebe a na-edozi isi m na-alụ n'ọlụ dada. Ịma na ọlụ nọ ebe nna anyị na-alụbụ na anyị na-agbasa n'oge m. M enwefe na-eje ụka mgbede. Ọ dị mma. Ofe aga m agwa ya. O, daalụ. Ka njem a ma ama ezute obere ike tupu anyị esibe nri abụ. Ngwa, daalụ. O, daalụ. Dada. Tọkarị. Veronica! Echefukwana ịgbanyụsị ọkụ niile tupu i jebe ọrụ. Oge na-aganarịzi m aganarị. Ka emesịa dada. Jisi ike. Hello. Hello, Deme. Ọ Maazị Paka. Ọkwa Vero. Ee. Deme, deme. Deme maazị. Deme, ya ka ime. Ee. Ọkwa gị nye m ya, gị nye m ya sị m kpọọ gị n'ekwentị tata. Ee. Maazị, ọ dị mma, ọ dị mma. Hey! Nya ka iji nwayọọ ekwu. Ee. Obi ga-amasị m nke ukwuu ịfụ gị. Achọrọ m ịfụ gị. Ka m gwa gị, ịfụ Vero, ịfụ Vero, Veronica na-agwa gị okwu. Ị malụ na m bụ odogwu nwaanyị ababa. Nwaanyị a juru eju. Hey! Maazị, ka m gwa gị, otu ọbụla isi chọọ ya, ị chọrọ ya n'iru ka ị chọrọ ya n'azụ, chọọ ya n'akụkụ, nwa Vero zuru ka eme. Ndụ agha aka maazị. Maazị o. Hey! Ọ ga-adị kpọkpọ taa tata. Hey, ọ dị mma. Ya ebe ị chọrọ ka m bịa. Ee. Na n'oge nke m tata na na n'efifie a, ọ dị mma, sịkwa dịrọ m. Ma bịa ka ịfụ ya bụ Vero. Vero ji adị akọkwa. Daalụ, daalụ sir. Daalụ sir. Tony, ịbatazi ụnyaahụ. Ọ na-agwara gị na m bịara ebe ụnyaahụ. Mbakwa. Ke oke ka onye ifu mgbe ịbata. Ama ama afịa, ọ dị ka o bidoro ọfụ. Ọfụrụ kwa. Afụtụbeghị m ebe a mbụ. O, ọ ya awụ Veronica. Kekwara ife m ọgwa mgbe m bịachite ebe a n'anyasị. O nwekwa ike ọ bụrụ na o lozoro elozo. Lozọ gịnị? Ka e kosi elozo ife dị otu a na nwanne m nwoke bịa nwere ike ịkpọ ngwa m. Ka ya na ebe a. Ee, Joy bịa kene, bịa bịa bịa. Ka e kosi elozo ya? Sista akwana m na-eche ịchụ ya n'ọrụ maka ihe ọma. Ọwụkwa echu ya n'ọrụ, bọta ọ ka m dọọ ya aka na ntị ka ọ ghara ime ya ụbọchị ọzọ. Joy. Nnukwu, ndewo. Kee Veronica. Onye m isi ziri ozi. Ozikwa. Ee, egotara ya ife. Ọ bata gwa ya ka ọ bịa fụ. Ka ekosi elozo. Ọ sọ na nsị ka m bịa gwa gị na ule akwụkwọ anyị na-ebido n'oge na-adịghị anya. Ọ ya mere m ji wee bịawa. Ka ekwara ife ị na-agwara m. Ị na-eme na ọfụma. Oke na-agwazikwa akwụkwọ m na-echọ ya ego akwụkwọ. Ị bịa ịgwa m. Adanne, achọkwara m ego. Tony, ịma ka ebe a dị kịta. Gụọkwa akwụkwọ ọfụma. Tupu m lọzọ, oyi nwa ije obodo ego bata. Ụmụ ife dị aṅaa o butesi nọ. M wetara gị, chere ka m zere ozi. Sista. Ngwa. Eo. Akwado ya? Nye gị nsogbu a na ahụ m chọrọ akwa ọfụrụ. Ịma na ịnwe akwụkwọ. Eo. Ekwe. Asịkwa m gị yiri ihe arụ na akwa kịtị na-akụgharị. Ngwa, nye ya ka ịmakwanụ ma ya abalị. Nke mme na ọ yara abalị. Kele abalị ka m wee chi. Ịmara ọsọ gị ka m nwee. Maka ịfụgo n'akwa. Akwụkwọ. Hey, Jide, daalụ, Chukwu ga-agọzi gị. Ya bịa, n'isi anyị si mba ọgụ. Nsị anyị nwere ji ego, ozi ji ego dị mmadụ ife. Ọ sị bịa ka chọrọ fún. Ị ga-akpụnye akpa eri nọ n'ụlọ akọ ili akọ ili. Tụgharị gị n'azụ. Fụrọ ka isi tinye ebe a, mee ya ọfụma. Isi na ọbara. Adanne, ife ọ nọ dị elu anyị. Ife ọ nọ ọla dị elu. Ọ dị elu anyị. Ngwa dị ịpụ ka iyiri ọrụ. Abịa n'ihi otu aka bebi nwaanyị nwa ga-apụ. Olee okwu gị? Ewo, Nne m ukwu. Enweghị ike ịkụ aka n'ụzọ. Ee, ọkwa n'otu Joyce si m na ị na-akpọ m, ọ sị m ma ọsịsọ. Ama m na ọ nwee ihe na-aga m. Zuzuru gị si ebe a pụọ ọsịsọ. O nwere ihe fụtụ m n'anya na-eche mgbe unu nụrụ n'ọnụ bere. Vero, ewo ụmụazị ka ka esi bata ebe ịkụrụ aka nọ n'ụzọ chaa. Ọ dịkwa mma ka ya fee m ụma maka na ịnwe anya ọzọ ibe m ya eme gị ime aghọta ibe ya eme gị. Iwu ụmụazị ịbata nnọọ ebe ịkụrụ aka chaa, ịgbabata nnọọ bata ebe nwanne m nwoke na-eyigharị akwa. Amakwala ya ụbọchị ọzọ. Ị marọ ịbatakwa ebe ụbọchị ọzọ na-akụrụ aka n'ụzọ a nchụpụ gị ebe a. Zuzuru gị pụọ ebe a kịta, pụọ ebe a. Ịfụrụ ka ọ dị nọ na-akwụgharịgharị mara na ọ nwanne m oyiko m ka ọ dị agwa. Ọkwa ịma mgbe ni esi m gbalụ jebe na nne anyị kwu na-akpọ m mgbe gbalụ wee jebe welu onu wee ti aga n'ụlọ ọrụ ya na akọrọ m aka. Ee, gịnị mee? Ụnụ efe ife anya mfụ. Ya! Ewe. Ee, ọ bụ ka ihe nwa si atụ ya. Ọkwa ịma alụ nke nwoke na-ebịa mbọsị nna nna asị nọ na-ebuga unu si na nwanne ya nwoke. Ọ dị egwu. Kọtọgba pa ọ bụrụ nwanne ya nwoke o afụkwana mgbe ejide ha ebe ha na-eme ihe ha na-eri okwe ha na-eri okwe nke kala aka afụkwana ke ka nne anyị kwu ga na-esi na-akpazi ụdị agwa ọ bụziala nke ịnọzi n'ime ụlọ ọrụ ya ụma na anyị nwanọkwa na mpụta na-alụ ọrụ wee na-ekwochasịzi nwanne ya. Mana kezi ka nne anyị kwu ga-esi kpọzala obere nwa ọ kwesịrị ịchọ ka m na nwanne ya nwoke ka ọ bụ nke a gbasara ya ịmana ọka o si atọ ha ịma a na-agwa unu ihe unu a na-akọba ese agwago m unu na nwa abụrụ nwanne ya nwoke ọ na-abụzi nwanne ya nwoke ọ na-ebuga ịdị afọ ka nwa si etowere iru na ọ na-abịa n'ụlọ ọrụ anyị. Ihe nke a tụkwa m n'anya biko. Ọkwa ịma mgbe enyi ọ nachigharị azụ okwu okwu ọ bụ ọkwa ọyịyọ ka ọ nọ na-ayọ m. Onye ọbụla ihe mfụ ya ga-egotelu m ọkọtọ ihe na ọbụla m agwara mmadụ. Nwa kwetara m onye ihe na-adịrọ mma si na m aya akọkwara mmadụ chaa nya biko ụmụnne na ụmụnna biko ejijikwa ya ọnụ unu akọkwana bụ ese. Biko kwana onye akọkwana o maka ịkwakakwa m ya na mkpa ma ama nkọlụ mmadụ. Nga onwekwa iwa biko onwere ọkwa nke nnu biko achọrọkwa m biko. Ee, Afụkwana ụdị ọsụsọ na-agba nwa mgbe ya mecha ama m na ejela ọsọ ndụ. Onye a na-eri okwe n'ụlọ ọrụ. Onye a ma na-ese na-ese. It does. Maka na a sị na Jehova anakwa na alụba o nwere ka Jehova fụ onye nke na-efi ya nata afụfụ n'otu anya ọ dịrọ mfe maka ịma na ọ na-adịkwa mgbe onye ji abụọ nọkọta nsị ka m gagharịa mmanụ ka unu okwukwe unu bụ Chineke bi n'igwe mkpa mana ọrụ aka gị Jehova na-asị ahụ. Batago. Batago pam. Unu alụkwa tata? Ee. Ọkwa ebe nsi nọ ụkọchukwu Emeka ka ndupu. Ee, ọ nọ na nneta n'ụlọ n'ụlọ ebe ndị ụka anyị nọ. Ụkọchukwu Emeka bịa? Ihe asị na ọya ngwa ka m fụ ụgbọala ya ka ọ na-agafe. Ha, dada ọkwa ma nọ ma n'ọnya. Aka m ịkwụsị ya maka achọrọ m ịfụ ya. Ọ chekakwa ọ nọ ka nnọọ sị ka ọ maa ma ọ ga-afụ ya. Ị natara ozi o wee sị ka ọ jee fụ ndị ọzọ. Ee. Ọ ga na-asịkwa nna m adịghị abịazi ụka. Mbọsị ụka anụ m ejenata ụka. Ma agba ya ọlụ jee ụka. Dada. Afụkwana ihe mere taa. Ọ gịnị melụ? Ka m bịa gwa gị ọkpa n'eze. Ihe dị nkenke mere. Ọ dị egwu taa. Vero, afọ m ebele tata. Ee. Ebele. Kekwa ebele mbụ. Ebele nke anya na mma Ekene fa bi n'ofu ụlọ. Ha! Ofe egwukwa n'ọzọ. Kekwa ihe ọ sị na nsị. O nwere ife ọ sị na-esi, ọ sị na ọ ka ị bịa mee ya isi n'ụlọ. Ịma nnọọ mụrụ nwa izuụka gara aga, ọ marapụ nwa ya pụ maka inye nwa ala. Ya bụ ihe ị na-ekwu na ọ chọrọ ka m bịa n'ụlọ wee mee ya isi. Ọ ife ọ na-ekwu. Dada, ọ bụkwa na m achọrọ ije ebe a nwụrụ, mana ịma na nsogbu nwe bụ ya wee ebe ha bi. Ọ maka Ekene na nne? Ee, maka Ekene ma mama ya, ọ kachasị ya bụ Ekene. Dada, ịma na ihe mee n'oge gara aga. Ọ ma emezi ọzọ. Ọ ma emezi ọzọ. Adọlụ mfe aka na ntị ọfụma ọfụma. Ọ bụ na ụdị ife eme ọzọ, fafụ ka m si eme. Ya bụ jebe ọlụ, atụ na onye ọbụla egwu. Ee. Nsogbu adịrọ. Ebe esi na ịdọ gị aka na ntị. Maka nya wee Ekene nwa nwata eme ọzọ. Dada, ọkwa maka gị ka m ji gbu ya nkịtị. Ọ ma emetụzi ya aka ọzọ. Ọkọkwalụ ka onye gbuwara isi kọlụbese bịa n'akụkụ m. Mụ elesikwa ya ụgbọ ahụ. Dada, ọkwa maka gị o. Ee, mana ọ gwa gị mbọsị ọ chọrọ ka m bịa mee ya bụ isi. Ọ gwara ọkwa, mana aga m afụ ya echi. Mfụzi anya echi. Ife ọ gwazi m nata ngwa ya. Ee. Dị mma dada. Mana chikwaa anya aka na ntị. Ebele ka m na-ekwu, gwakwa ya na m achọkwa onye ga-eji m ụgwọ nke njicha onye ga-enye m ego m ọkala. Ihe nchọ mmecha anya isi ọgụ ego m nye m kpọmkwem. Aga m Chọkwa m agwa ya. nsogbu maka ịma na eme nke vero a na-atọka ha asịkwa na nsị. Aga m agwa ya. Nsogbu adịrọ na nke ahụ. Ee, o mee ya ụtọ ọnwụ, anyị na-esikwa n'okwu. Mee ya ụtọ ọnwụ, ọ ya adị mma. Nsogbu adịrọ, mmeje. Mana dada, imekakwa. O nwere ife ọzọ? Iwe sị ka ị chọtala m nnọọ ndị nga. Aga m achọtala enu, mụ achọtazili onye ka m ga-achọtalụ. Ịma ihe mere? Mmecha isi nka, m nye gị ego mmachi akpa. Ee, veri ị ga-egbukwa m. O nwere ife m ji ego mmachi akpa ya eme. Sọ ife m chọrọ n'aka ị bụ ịchọtala ndị ga-abịa na-atụnyele ma ọ ga ị ga-emeghe ebe na-edozi isi nke. Ise. Vero ga ha emepe ebe a na-emezi isi na-eme mgbọrị. Ee, dada, ịmakwa na ihe a ka m na-agwa nne m. Ọ kwado ihe njizi ya n'obe gị ka m chọọ ya. Maka na mma na mbịa be gị n'ihe a adịgo mma. Dada! Veronica, ka ibi na ebe a? Ụgbọala gị buga m ọlụ ka m na-eche. O teela m na-eche ebe a. Zuzuru gị were onwe gị banye ebe a kịta ka nga tinye ebe a na n'ụlọ. Ị nọ na-ezuzugharị na-akụgharị n'ụlọ. Nne m buga. Oge oge ịpụ ebe a. Ị na-edozi mbọ? Mbọ. Nwanya. O so. Ehe. Afọ m ebele tata. Ee, ọ sị nọọ tata ka ị ga-abịa ga edozie isi eme ya mbụ ya na mgbede. Ya. Tata akwa. Eh? Hey. O wee wuziele nke mgbede a. Hey. Owulu ofu tata m si nnọọ ka ntụkwa n'ike na-ada. Alụkakwa m ọlụ taa. Ndị afịa abịaka taa. Dozikata mbọ mekata isi. Ya nke ife ị na-ekwuzinu. Ee, ọ sị na ịkpa anya afụ isi, ime anya mbịa. Nsogbu adịrọ, mma gbado arụ ka nga mmecha ihe m na-eme nga. Mana dada, ịgwakwanye ihe nkwu maka ego m. Agwala onye ọ sị na nke a na nsogbu adịrọ dị ya ncha. Ọ ga-enye m ego m. Ee, ọ ga-enye ya ego ncha. Nsogbu adịrọ, mmeje ka mmecha ihe mbọ m na-ete, mbọ m na-ete. Ndewado anya jebe. Nekwasị ọkọtọ akwa, ọkọtọ akwa. Lekwa akwa, ọkọtọ akwa. Izikwala akwa, anyị echezikwana gị na-agba akwụkwọ nwanne. Nwanne m, jụọkwa m. Igoligo kekwala akwa biko. Nne ịghọtakwa anụ. Na akwa m akwa na nkedebe anyị. Na nkedebe anyị, kwugide ụgwọ, kwugide ụgwọ, kwugide ike nji akwụ ụgwọ abụ. Esu akwa esu. Esucha ya dịka osu ụwa nke osi bịa. N'obodo a ka akwa akwa. Hey! Ama ọkpa n'eze, eziokwu. Agbamakwụkwọ unu na-ekwu okwu na sị na nwanne echi ka na-agba ya. Ọ tụnye ego n'aka. Vero, ke ka isi ekwuzi ụta? Chelo, ị na-eme na echefu ka agbamakwụkwọ nwanne m nwaanyị? Nwanne echi nke. Biko ọ bụ na ime nchefu, chetakwa kịta kịta. Echefukwana m nne na ọkọtọ kalị. Ọkọtọ kalị nnọọ. Mana o nwere ife na-eme na. Hai, nne unu fụkwa na akwa nwe. Akwa ka nkụ. Ma ndị ngolo ego ma ndị ntụrụ atụ. Meje ọ nje rọkata. Nrọkata nnọọ ndị mmeri. Ọ ka nkụ. Enweghị na-eme. Nne biko biko nye makwa mma. Ezigbo ezigbo mma maka ndị na-abịa. Ha jikere ejike. Ma ndị si obodo oyibo. Nwoke dị iche iche. Ha ji ego. Akpụlụkpụ ezigbo ego. Ha na-achọkwa nwaanyị ha ga-anụ. Ogechukwu mgbe ọbụla gị na di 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 na di na-ahụ gị ọkụ o jikwa nwayọọ o ya zuolu gị gwagodi nwata agbọghọ tosili ka m na-achọghị ịnụ di nne gwa ọkụ ya biko na biko rapụ m aka biko ụkwara oge ọ daa nne onweghị nche ịnwụ na obi nke ịṅụ mmanya ama gbara nka na-adụrụ m akwa emechiena ndosi ya ịghọtago nwa ebe nche ịga. Oh, 180. Oh, Ọsọndụ gị. Ati ọnụ. Ọrụ Ogechi. Ọ na-akwụ gị ụgwọ. Ọ na-akwụ nkwori. Amụrụ m amụnwe. Nne m na-amaka na ntị debe ike. Amụnwe m amụnwe. Biko do biko. Jenu ka chita akwa m ndị. Nwoke na-atụkwa mkpọgọ m sị mba. Jenu m mmekwu n'obi ba akwa akwa. Ifo na ike agwụcha. Na-alụkọ ọlụ taa. Ụtara anya ka ebe a. Na ngwakwa gị ọwọkwa ndị ruru onye. Ilu onye nkọwakwa bụ ese. Mụ arapụkwa gị nwa. Achọkwa m isi nri ka ndị gwa nne agụụ na-agụkwa m. Ụkwanụ agbamakwụkwọ nna akwado ije nwanne echi ya ka nna achọ akwa mmiri nwere akwa dị ebe a mfụ kịta ma ije ya na akwa niile adị n'elu akwa nwere nke dị mma iji wee jee agbamakwụkwọ. Dada, gịkwa tụwa akwa niile kpọsa ebe ihe niile ọ akwa akwa niile ahụ na akwa eji eje n'ọlụ ifuru ọnụ ha ncha niile a na-agwa gị akwa ị ga-ejije agbamakwụkwọ akwa kpọrọ akpọ nwere ezigbote akwa dị ebe a eji eje agbamakwụkwọ na agbamakwụkwọ ahụ nwanne echi. Nke a maka nụnụ. Dada, akwa anụnwa akwa nji eje ọlụ ihe niile ahụ akwa eji eje ifuru ọnụ ọnyachachisigo akwa eji eje ọlụ bụ na ihe dị ebe a nwere akwa eji eje agbamakwụkwọ dị ebe a. Yakwa maka nke a ụdị a dị mma nri nne. Dada, akọzina bụ ese akwa a soro n'ihe a na-eme afụkwana akwa ndị otu m na akwa imekwana tata ka anyị na-ana alụ ka oge kpọrọ anyị wee ji gosi anyị akwa ụkwa a ga-ejije agbamakwụkwọ. Dada, ifu akwa maka Chukwu kele mụ na gị n'elu ụwa ifu akwa ya ekweterụ na akwali ya n'obodo a ihe eche na-atụbata anyị n'obodo oyibo. Imekwana ọ sị anyị n'ofu onye nwa na-akwa akwa n'obodo a na-akpọ the band n'ọnya jụrụ ya akwa ifu akwa ajụkakwa ya. Hei, mazi m kezi onwe ezi nke m nwaanyị akwa n'iyi ebe a. Mana na nke a nụnụ ụdị amaka. Dada, akọzina bụ ese nwere akwa dị ebe a eji eje agbamakwụkwọ eziokwu na-egote ihe a na-agwa iwe akwa kpọrọ akpọ onye nna ekwu. Ngwa enye n'onwe ya nsogbu nne enye n'onwe ya nsogbu aga m enye ya obele ego dị m n'aka echi niile n'ụtụtụ ije gote afọ ọfụ malụ mma ị ga-ejije agbamakwụkwọ. Ee, ntizi obele nke m mejizi egotetu akwa kpọrọ akpọ. Hey, ọma ntakwabe m. Dada, daalụ. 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 Hey. Ihe a mekwa tata n'ụlọ ọrụ anyị ọ nwekwa ka ọ dị afụnụrụ m ụdị ihe a ọ gbagọjikwa m anya. Gịnị mee? Eri ụtụtụ anyị bịara ọrụ sọsọ mkpụrụ mmadụ na-asaa ka anyị mee isi. Nke a dịkwa egwu. Biko ụbọchị niile adịrị otu ahụ ụbọchị niile adịrị otu ahụ ka ị chọọ ka anyị gaa n'okporo ụzọ dọta isi ndị mmadụ mebe. Hapụ ya, anyị ekenego Chineke Chineke nyere anyị aka anyị mee mmadụ isaa isi taa. Ị na-anụ? Ọkọrọ maka ndị emebara ofu onye ofu mkpụrụ mmadụ na emebara isi taa. Nke na-akọ chedo biko akọ maka ife ọzọ. Biko gbaa m ọkpa n'eze ke nke na-eme. Ejekwu m onye isi anyị maka agbamakwụkwọ a. Onye ọbụla. Ọ nke na-eme gekwanụ ka unu mee. Ọ dị mma. Na-enwu tọ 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 tọ. Ejigbo agwa ya onye ọcha nne ka m gwakwa gị ifụkwa ihe anyị kwado ifu akwa anyị chọrọ ifu ka anyị ga-echi fichasị onwe anyị na-ama mụọ obere mfichasị onwe m onye afọ m aghọtara na mbanye. Nsogbu adịrọ ebe unu ga-adịrị m n'ọnwa gecha gecha mma akpọchi unu nche otu a jee gosicha ndị oyi dị m ndị anọcha obodo oyibo. Biko ọ dị m ọsịsọ ọsịsọ ka na-aga biko biko ka na-aga ka na-aga biko. Mgbe o ruru mbọsị ahụ mgbe o ruru Mbọsị ahụ unu ga-afụ ya. Ya nwoke m. Kedu onye nọ ebe a? Onye? Nne, ọ mụ achọrọ m ịga akwa. Nnọọ. Nke a, nke a amaka. Ego ole bụ nke a? ₦12,000. ₦12,000. Nne, ọ galata m na-elero ₦10,000. Otu ọ na-aga n'ihu. ₦17,000. Hịa. Nke a galakazi. Anyị na-ere akwa ndị si n'obodo a. Anyị na-akpụlata akwa n'obodo oyibo ka anyị si akpụlata akwa. Mụ ọkwanụ akwa obodo oyibo ka nne. Ma ife mere ebe nke a bụ ₦10,000. Kwesị na 12. Ma ihe mere jide nke a. Dobe ya. Elekwana ya. Esi m ụlọ ọrụ na-anata. Ya bụ ihe dị ka echi ma ọ jebe ọrụ echi na m wetara gị ego ya. Ọ bụrụkwa mbịa kịta ahụ na-asị na m na-ele gị ya. Ịnụgo? Ekosana ekosana ya jee chọọ ebe ị ga-ekwute ya. Oo. Veronica, ke nke iru dị ya otu a? Kedu ife ọ bụ? Enwere nsogbu n'ụlọ ọrụ? Nne, gwanụ m okwunu. Dada, enwere nsogbu n'ụlọ ọrụ. Obodo amarọkwụlụ ebe ụzọ agarọ chaa chaa chaa. Ọ gị bụ na ụzọ agarọ? Ụgbọala ejula ebe niile nke na enwere ozi afrozi ebe esi aga. Dada, ị na-akọkaba ese kekwu ụdị akọba ese ị na-akọ ya. Ọ bụrụ ihe m na-ekwu akwa m ga-ejide agbamakwụkwọ ka nka m ji eche ebe niile. Onwere ebe nna bafere tata. Wee baa n'ime ebe dị iche n'iche a na-ele akwa. Afụrọ m akwa m ma ego ndị mfu afọ ego m ezuro. Makwa na ndị niile mfu ndị ọkọta ego nke m chọrọ achọ. Afụrọ m nke ₦1,000. Na ₦13,000, ₦15,000, ₦17,000. Ego m ezuru ọnụ. Ibe nke nkwa ka ọ dị. Ewo, kedu ife ị ga-emezi? Amakwa m o, fe m na m ejenata agbamakwụkwọ ahụ. M ejekwa ya. Agbamakwụkwọ na-ewu ewu na-eti eti n'obodo. M ejekwa ya o. Hey, ọma ntọkwabe m dada. Nne, ọ na-adịkwanụ m ka ọ na Chineke achọrọ ka eje agbamakwụkwọ a. Gịnị? Dada, ekwusịkwana ya ọzọ. Nke ụdị akụkọ na-akọ n'ihe a. Ndị otu m ya ji agbamakwụkwọ n'ụwa Chineke achọ ka ha jee nye ije. Ọ ya atọzibe m. Ọ nwekwa ka ọ dị o. Ndị otu niile akwadosigo agbamakwụkwọ anụ afụkwa na akwa ha na-achọ ijiji agbamakwụkwọ wụzialụ m nwa na ma mmechekwa agbamakwụkwọ ka m gwakwa gị dada. Mmejenata ya. Mana ịgbasigo mbọ niile ị ga-agbanụ gaalịsịa anụ ebe dị iche iche. Imegbukwa onwe maka agbamakwụkwọ onye ọzọ. Anya o, ọ dịkwa egwu. Imegbu onwe maka agbamakwụkwọ onye ọzọ. Kedu ife ị na-ekwu n'ife a? Kịta. Ọ gbaji ụdọlụ. Ọkwa nta ahụ agbamakwụkwọ a biko. Mbọ niile m gbara ka nje agbamakwụkwọ a na-amụ n'iyi. Kedu m ga-ebido? Nwekwa ka ihe a dị o. Kedu ntị ga-anụ na mụ nwa wụ Vero? Ego nwere akwa m ejiji agbamakwụkwọ. Agbamakwụkwọ ụwa niile na-akwado mụ Vero ama nnọzi na ya. Ọ dịzịa ka m esoro n'ihe a na-eme. Ọ dịzịa ka m ahịa etikwuzi eti. Nke ukwu na dada mụ na ya bi n'ụlọ, nwaanyị a akpịwuo onwe ya, chukwu ekwekwana ife ọjọọ. Anya m ego ka m mezuo ego m ejigolo akwa, ọ jụrụ ajụ, ma m ihe o ji ego ya eme. Kịta ọkwa ọtịtị m n'iru ndị otu m. Hei! Ewo! Kedu ihe m eme kịta? Kedu ihe m eme? Oo, kedu ihe m eme? Pero ni iman, ịma ka ị ga-esi hazie okwu. Ma emenụ. Ọ dịkwanụ ka ma ga-eje be Joy. Ka nje mmalụ ka ha si akwado. Nrụzie na ya, chọọ ezigbote nto mma ekpele ha. Chọọ ezigbote asị mmasị. Ma chọọ asị mmasị. Ọ bụrụ na nne m sị ya na arụ adịrị ya. Ka adịrị mma. Mba afọ. Ma chọọ asị mmasị. Gịnị ka a ga-eme gị? Onye asịrị gbakute.